Ime onye Zeus bụ ọfụma. Ịma Zeus. Ịma Mr. Funny. Ị na-afụ vidio ya. Kedu maka Ebuka Brainjota. Ịma ya ọfụma. Ị na-afụ vidio ya. Ọ na-aga viral ọkwa ya. MC Executive. Ịma ya ọfụma. Vidio ya na-adịghị mma. Ọ na-aga viral ọkwa ya. Onye obodo. Ị na-afụ vidio ya. Ọ na-aga viral ọkwa ya. Ọ na-adịghị mma. Ibu follow ya ọfụma. Ndị a niile ma albino ma nwanne ya nwere ebe ha si bido. Ha nọkọtara pụta otu a blow. No. Ọ bụ na isoro onye obodo ọfụma efu mgbe ọ na-eme ihe ekpere ọ na-agụ Baịbụl mgbe aka o bido. Mana till today ọ ka na-alụ content ka ọ wee nọrọkwa n'ihe a na-eme. Zeus the same thing. MC Executive the same thing. Albino na nwanne ya the same thing. Brainjota, Mr. Funny. Ndị a niile ka na-emelili ihe ka ha nọrọkwa n'ihe a na-eme na-agakwa more viral. Imeche na ha jos pụta maka gị nwa na onwe jos pụta kịta uche gị na-agwa gị na ihe blow ozugbo. Ihe abịa blow ozugbo. Ịmazị na ihe ata afụfụ wee blow. Ịma nọkọta blow ozugbo. Ndị atala afụfụ. So ị ga-ata afụfụ. O nwere mgbe ị na-amalọ ndị a. O mgbe ha na-anọrọ online. Mana ha emegidezie ihe pụtazie online. Ị marazi afa kịta. Mana ị marọfa mgbe fa na-ata afụfụ. Mana ifubago fa kịta ha na-emezi ọfụma. Ọkụ ụwa dị. So otu ị nọ kịta echi ibe comedian. Kedu echi ịbụ musician. Ihe ọbụla echi ịbụ mara amalụ na ọma ndị isi. Cha ọma ndị isi. Ị ga-atalịrị afụfụ ka ndị ọzọ si wee taa. With times ịmapụta. Consistently. Ọ bụrụ ihe abịpụta ozugbo ịpụta. Nọ iwelu nwayọ. Na-aplanụ. Na-alụ content. Na-enye ezigbote content. Na-enye ihe na-ata amụ. Na-eme ọfụma. Ọ bụghị nọkọta ị na-alụ nonsense si n'igbe comedian. Chi ịpụta. Mba. Na-alụ ihe ya abịa na-alụ. Onye bụrụ clear ọtọ ya ụtọ follow gị. Because na ha na-enweta more followers na ha mere video mmadụ like ya follow kwafa. So ị ga-abụ a content creator, a good content creator, not just a bad one. Na-eme ka inwe comments and the video shares. Ebe na-enwere something to offer. You must have a good thing to offer before good people na like your comic videos follow bezie gị. So you have something to offer ka we follow gị. If you don't have something to offer, only energy follow gị. Ị na-emelo onwe gị. So ka ị mara amalụ. The beginning of every good thing is hard. Nwere ya gbapụta ozugbo amụọ ya gaba ije. Ị ga-egbelili igbe. So the very very simple. So ọ bụ na ị na-ekpe ekpele gị pụta ozugbo blow or drop possible. Ị ga-ata afụfụ. Iwu ka ọ bụ. So I can second remind ya gị ka ma na ndị a niile mkpọrọ afa. Ndị a niile ngosi their picture. Tala afụfụ wee bụrụ ihe ha bụ today. Ha nọkọtara ọbụla ya kama nọ hard work. Ọlụ ka ha lụgide wee lue stage ha nọ na ya today. So gị nwa na-anụ onu onwere ihe ọbụla echi ime ma mme mana ị ga-eji nwayọ wee na-abịa. Ịma mbịa n'ike were nwayọ na-abịa. With time amalụ gị. With time ịba ụba mana ị ga-enwekwa ezigbote ihe ị na-enye ndị mmadụ. Ịma nọkwatara na-eme nonsense na-akụ nonsense n'egwu na-achọ ka iblo. Ụmụ obili Igbo si na ebe ị ga-enweta ife na ebe afọ ka ị ga-ata afụfụ. So mara na ị ga-ata afụfụ wee mee gịnị wee bụrụ ihe kwesịrị ịbụ. Mana grace niile abụla ofu. Mmadụ ncha niile ama mpụta ofu oge. Enwe ndị ga-apụta taa. Enwe ndị ga-apụta echi. Enwe ndị ga-apụta nwanne echi. Mana ejikwara maka na ndị a na-eme comedy ji emebe nonsense. Ihe a na-adị n'alụ. Ọ na-adị n'akalaka. Ị na-eti egwu ọ na-akalaka. Ị na-agba egwu ọ na-akalaka. Ị bụ comedian na-akalaka. Ị na-actor akalaka. So ịchọta akalaka nke gị. Ị walk back towards it. Ị wele wee bụrụ ihe ị ga-abụ. A sị ka remind ya gị ka ị ma na ndị atala afụfụ. Ị mabụlọ nkụla ibi before. Mana ọ pụtago ịmalị ya. And ije follow ya bụ na ọ dị good. Nwee ihe ọ na-enye unu. Na-enye unu knowledge. So ka ị mara na ị na-apụta. Ị nwee knowledge iji apụta. Nwee ezigbote ihe iji apụta. Ka ndị mmadụ wee follow gị. Maka ndị na-eti mkpu nwere na-efollow m. Ị na-enyefe ezigbote ife. Ka dị chọọ ime ekirisi comedy gị chee na ọ na-atọ ụtọ. Ịma na ọ na-atọ ụtọ.
So sometimes when we can criticize so no enemy of progress, enemy of progress, so we dey metia. Mana agụgo ni dey metia. Isi no nya na-enye gị fake na akpali gị, ọbụrụ mkpali. Sometimes mmadụ criticize ya ihe gị, i check the video ọfụma. Ọ bụ na ọ dị atọ ụtọ, you may improve. What is very important, may improve with time. Ịbawanye asị nka njeta alụ gị ya. So ka ịma na onwelo nke dị easy. Mana nwayọ nwayọ ị ga-eru n'isi engine. Daalụ.